Igbo bụ Igbo onye chiri ya zero anyị abịakwa ọzọ n'oge akụkọ ifo anyị ga na-ewepụtara ya ụmụ Igbo ka ha si na-ewe na-amụta chakpi wọ n'akụkọ nke taa bụ akụkọ gbasara mbe na adị ya nwaanyị. O wee ruo otu mbọsị ụganị wee dakwa n'obodo ụmụ anụmanụ. Ụganị a na-agwa gị bụ ụganị kpọkịrịkpọ ya fọdụ onye akọrọ onye akọrọ afọ ife okwu n'elu ya bụ ụganị. O wee bụ na mbe so n'anya ya bụ ụganị na agba ose n'anya ebe afọ ihe a ya etinye ọnụ. Mbe wee kunye wee soro ụmụ anụmanụ ibie ndị ọzọ kwụgharịba. Unu ma na mbe bụ nnukwu onye oke amamihe. O wee na-anya wepụta wee fụ ụmụazụ nne ha hapụrụ pụta ahụ n'ikpere mmiri na-anyachara nwa anwụ n'ikpere mmiri. Ụmụazụ mana nne ha nọ nso, ha dị ohere azụ na-asa, mana ha ebulitego. Owekwa na ha nọzi na-anyara anwụ. Mbe wee fụ ha wee sị ha na ha na-enwekwa n'ọnọdụ makwa na ha mma na mmiri. Ọ bụrụ na ha nọ n'elu ala na ha ya abịa fụ ihe ha gbagoro n'elu ala na-afụ. Ụmụazụ ahụ wee sị ha na nke ihe na-ebebe oke na-ebekwa be ogene n'ozuru mba ọnụ. Mbe were anya na-agbakọ ihe na ha ya eje wee wepụta uche wee sị ha na anya chọkwara ka anyị na ha gwuo egwu. Ha sị akene ụda egwu dị ya. Mbe wee sị anyị ya chọrọ eme nwụọ ọkụ, nye esokọnata nkụ menwụọ ọkụ. Ọkụ ahụ na-enwu, onye pụta ọmafee ya, onye pụta ọmafee ya. Mbe abego n'anya fụ na ụmụazụ ịkpa ụdị ike ahụ n'elu ala ọ fịara ha. O wee gwasị ha wee mecha wee gwagide ha ha kwe. Ọgwagide ha ha kwe wee sị ngwa keme nwụọrọ ọkụ nwa. Mbe wee jiri aka ya jọkwa mbụ mmụọ ọkụ n'ọkụ ahụ nwulite nnọọ ọfụma. Ha wee sị mbe n'ọkụ ya ebu ụzọ wee mafe. Mbe amago mmelite ọkụ ahụ n'anya gbakọcha ka ọ ya abụọ dị ya ememu ihe dị na ya. Maka mbe na-agwa na mbe na-eme aha emesi ike nọ na anụ elu ala. Mbe wee gaa azụ mee ha nwa anwansi wụọ ọkụ ahụ jam na ji ụmụ azụ ahụ wee kweta ya ihe mbe ebubezi ọ bụrụ okwu ụzọ na ha ya ahụ. Ha wee rachapụ ọsọ, ha egbu ha oge. Nke awụ ọcha ma awụ n'ime ọkụ, nke awụ ọcha ma awụ n'ime ọkụ. Ha nchawide ha ịsa awụ n'ime ọkụ. Mbe mmụọ maka ha bụ ha anụ elu ala. Ọ na mmiri ka ha na-akpa ike. Ọkụ ọgwụ mebara mbe ụmụazụ ya mechaa. Mbe ga-eburu anụ a wee ya. Wee bụ na ụmụazụ ahụ bịara ju akpa azụ na-asa. Okpurikpuri azụ na-asa ju akpa. Kedu mbe esi wee buna? Maka na ụmụ anụmanụ ọ nwere ike ịtụ izu n'ezi nwere ike ebe ọgbata uhie. Mbe wee mechaa nwa akpa ọ chọtara nwere ebe wee kponye ụmụazụ ndị ahụ, kuchisie ya ọfụma ka isie hapụrụ ịdị na-apụta. Wee jee wetazie ihe legasịrị ure dịka ma apịtị nyachaa na akpa ahụ ka ọ ya bụ onye pụta kụzie onye ahụ amasị ọya ha na-eri dị n'akpa ahụ. Mana ihe niile o kechiri ya ọfụma. Mbe buzi akpa na-ana wepụta ha ezi. Anụ izizi ọjọọ ahụ bụrụ isi atụ maka isi atụ bụ anụ nganga nke ọsịa mbe kedu nke ị na-ndụkwa. Mbe si ya ọnụ ọka anụ ha n'ọsịa gịnị kedu ihe mere. Ọsọ na mbe gwara adị ya nwaanyị eji n'ofesi mmiri eji ekwe di.
adịa nwaanyị wee kacha ntị jee ofesi mmiri jee nwee di ọ nwee kacha obi jee ebe afọ wee gbuo mbe kachikwa obi jee ebe afọ burukwa ozu ọzọ nya isi atụsi anya n'ozu nwa ada nwa sara edekwa ka akpa dị nyacha ya ọ nyachara ya nwee ihe ọtefọ ya nwee ibe anya fọrọ n'ihe a ya na-ahụcha agbọọ na-asọcha oyi ayi isi atụsi anya gaba gburu akpara ana mana ezitere aka ọ ka ga-ezukwa anụ ọzọ ezitere aka mbe wee na-aga ka gaga na-apụta enyi mana enyi nye ihe na-eme osi mbe nwaanyị ga ebekwa ka isi apụta nke ịdọdọkwa kedu nke ịdọdọkwa mbe si ya ọnụ ọka anụhụ na ọsị ya n'ogene ọsị na mbe gwara adị ya nwaanyị jeje n'ofesi mmiri eje enwe di adị ya nwaanyị wee kee obi jee ofesi mmiri wee je nwee di ọnwụ wee kee obi jee ebe afọ wee je gbuo ya mbe wee katakwa obi jee ebe afọ burukwa ozi ọsịa burukwa ozi ọsịa ya n'ozu ada nwaanyị onye nkwanye akpa ole na-esi ọsịa etu ọka mbe si na-aga n'ezu ụmụ anụmanụ dị iche iche nke o zutere ọkọrịa aka ka aha si ahụ ya bụgara wee zute agụ wee si mbe nwaanyị ga kedụzi omere ebezi ka isi mbe si ya mbe gwara adị ya nwaanyị eji n'ofisi mmiri eje enwe di adị ya nwaanyị wee kee obi jee ofisi mmiri wee jee nwee di ọ wee kee obi jee ebe afọ gbuo mbe wee kachie obi chekwa jee ebe afọ burukwa ozu mbe na-asị ya na enu n'aka abalịkwule na-esi agụ wee sị nke a ịkwakwa egwu agụ eme ka ọ pụọ n'ọsị mbe isi ichere ofesi mmiri wee je butekwa ozu ada ya ka eze bụ ụmụnna gị nọ gị na onye kpaziri wee ji ofu onye na-egbu ozu mbe koja maka ọ bụrụ onye uche gba nọ na-ajụgharị ya mbe wee sị ya n'okwu ụmụnna n'ọgbanye na ụmụnna ya dị n'ilu nke akpọrọ ọkọ akụ agụ wee sị ya n'ofu onye ahụ ebu ozu ndị ọgụ ga anụ na-ekwesịrị ịmapụ na efere ha sọsọ ga-ama bịa ije a ebunye gị ozu agụ kwechiri si ya ya afụ dị n'ime akpa na mbe agwaghị ihe dị n'ime akpa ya ka emegideziri agụ ịma na agụ nọ anya ya na-agba egwu wee tụkwa mbe ọpụta gbuo ya mbe wee tọghịtọzi mụ na azụ juru ndị akpa agụ wee tie si mbe na mmadụ adịghị ọrụ ya anyị butere anụ dị etu a ọ na-achọ ka ibu jee ihe nsọ wee si mbe na ha ya ekezi nyaba anụ eke maka na ya na-emekwa bụ oke na ebebe ọgịnị mbe wee si ngwa ya chere ka ya baa n'afọ mgbe si na afọ na-akpalụ gị ya bụka ọzọ ọfụ na akpa na-esi nke mezi obodo efe akpa na-esi isi mbe wee si na isi agụ akpa na-esi isi na-akpalụ ya afọ ya ọsị mbe wee butuo akpa dọrọ aka mbe kechikwa na akpa puku akpa n'isi si na ahịa ekegodo anọ ihe ahịa eke n'okporo ụzọ waya na-aya anara unu ewee ekele wee buru akpa ahụ n'isi wee bara sị na afọ na akpa dị n'isi agụchara eke ya pụta mbe abaza n'ime ọhịa wee chịpụ nwa akpaka ọ chịpụrụ kpata maka mmemme anya afịfịa nwa afịfịa ọgwụdo anya mbe wee kpata afịfịa ahụ wee gwa afịfịa ahụ okwu wee sị ya onye jụọ ajụjụ onye kpọọ mbe si ya ọ ka nọ n'anyụ ọ sị ya ya ka na-anyụ n'ihe dị n'ike mbe n'oshika o wee tinye ọgwụ ahụ na ihe ọnyụ akpaka ahụ nyerela ahụ kwuo ihe ahụ wee buzie azụ ahụ gbaa owere gbaa ime ọkụrụtọ ọhịa gwa owere were sere ahụ na agụ wee ọka nọ na mpụta na ebe esi abanye ọhịa mbe ka na-anyụrịrị ọsịa enyi m kachere n'ihe dị n'ike mbe eshika
nwa na ọbọzi mbe na-ekwu n'ọba afịfịa ọgwụ ahụ mbe kpatara ọkwa ọsịbịa mbe ka na-anyụrịta ọsị kacha n'iche n'ike mgbe chika ọkpụkpazị mgbe o rusoro bịa mbe ka na-anyụrịta ọsị kacha ihe n'ike mgbe chika mbe agụ wee ka obi banye ebe ka ahụ fụ mbe ebe ọ pụtazi ebe ahụ nkwazi ya okwu wee bụrụ n'akpaka mbe shikpụbara ebe ahụ ya na-aza otu ya n'ebazi anya ya mba narigo ha agụ ebe sike n'obi ihe dị ya agụ ebe mbe na-abazi esi owe na-akpọrọzi si onye iche na ike bụ sọsọ nke ọkpụkpụ aka n'uche bụ ike dịka nsikwu n'oge gara aga m gaghị akọwabazi ihe mmụta mana m ga-achọkwa ka gị bụ onye gara akụkọ anyị ga-esi ya idere anyị ihe mmụta ndọcha si na moral lesson dị n'akụkọ a ọ bụrụ na Igbo ekweghị dee ya n'oyibo na anyị agụta ya ka ọ dịkwa mgbe ọzọ